na-ekwu na o nwe one woman pụta na wesa ha unu akọzina ha na mgbe ha nọ Ọnịcha na afụfụ nwa atalụ na afụfụ mmadụ na-elikọta sọ sị nụ happy akọdụ happy kedu ihe ọwụ ya wesị ha na ya ma mmie na ya ma mmie na papi agwali agwa na ya ma nnupụrụ papi a isi papa ịghọtago ọ sị bụ mana di ndị ọzọ ka na-abịali ya o this guy na-abịali ya na-ayọ ndị n'oge ọbụla ya lụrụ ebe afọ na ya na-adọ happy na nwa ya dọ happy na ya mụrụ ife a ga-eme ya wesị ka amalife ndị mmadụ lụ ewo akụkọ eju nkata ju ụkpa so nwanne m kedu ife ilo n'ihe a niile nkọrọ gị kịta this girl si na ife a chọrọ ịma bụ number 1 ọnya nụbe enyi ya nwoke afọ bụ nke tọbala ime happy adugolo nwa ya kịta bụ nke a na-asị na ọnya nwa bụ di ka ọnya nọzalụ na-etu maka na ụfọdụ na-asị anya nọlụ dọ happy chọọ ihe ọ ga-emebe zụba ụmụ ya ọ sị mmanya aka dị too young ya dị 27 years ihe anụnwa niile wee mesịa papa ịghọtago nọ isaida na ya nọbala enyi ya nwoke nke izizi ọ na ya nọla etu n'ụwa zụba ụmụ ya mana ike aji akwụgharị adụrụ ya ndị na ama nnọnwụ na-ịmagolo etu o si wee dụ ya nwee ike sị ka a nọrọ nye kpawa agwa nye ekwesịrị ịkpa maka na ọ bụrụkwa maka ichighịkwa azụ na nke this man na ya ma mmie na ya ma mme nke afọ eme kwa ịghọtago ka ọnya na ụdị ọzọ ka ọnya na ụdị ọzọ ya na anụ dị ọzọ eme onye ya ga-anọta na ịnụ di na-atụzikwu ya ụjọ maka na ya fụnụrụ ụdị ife dị ụtọ a na afụfụ ya taa n'ụwa na ya na anụ di n'ọsọsọ Chukwu nọ n'eluigwe maka ọra bikos na ya kọsịra ya kọpala anyị ife niile ya fụ na di na o nwere ike iteki the whole day ya ka na-akọ akụkọ akwa ịghọtago na ihe a bụ jos enu ka ya si elie mụnwa wee sekwuolu n'elu n'unu ikudu wee ghọta ihe a na-agwa gị ha maka na egegide ebe ike kwụrụ ọtọ gwụ m chai like egesịla m akụkọ dozka wee sị that na ihe a na-eme this my program ọ bụgodu na o nwere ihe ị na-amụta na ya ebe ọbụla ị nwetara onwe gị n'ụwa ana m achọ ịgwa gị tata n'ụwa nke gị akasịra njọ mba o nwelili onye ka mma in one way or the other nọ na ịma mma ịfụrụ anya onye kọba igebe onye wetara gị ifo na pass through wee bịa kamalụ ịma mma ụwa gị akasịra njọ kama na ụfụ ihe mmadụ na marriage bụ ọkwife ọbara na kụọ gị n'anya kụọ gị n'isi kụọ gị na ntị ọkwifụlụ m fafafafa faw anọrọ m na ya yes so anọrọ m na ya ịkụna m akụkwana m kparala m etinye m nnọọ kwịfụ kịta etu ndụ mee ihe niile sọkwago mana emekọtakwana akụ mkpa yes etinye m n'ịbụrụ nne m n'ịbụrụ nna m ọ bụ na ọ dọrọzi gị mma iji nwayọọ jejejeje tụma ọ ga-eli isi gị tụma ọ ga-eli isi gị ịmalụ na ọ sị m na o nwe bọsị die megidelie ife wee sị ya na o megheli arụ nye egbu onye na ife ọ ga-eli ebu kpatakpata akpụli akpọchie na akpọchie nye nwanne ya nwaanyị abịa belu ọnya na onye nwụrụ anwụ ada ekpe ọnụ ya na ife dị gwara ya na onye nwụrụ anwụ ada ekpe ọnụ ya na ọ bụ na ya gbuo onye akpọchie nye ha yes 6 months nya apụta nụọ nwaanyị ọzọ ife nwoke na-agwa nwunye ife nwoke na-agwa nwunye na onye nwụrụ na-ada ekpe ọnụ ya ma ọ chọrọ ịdakpughe nya shibe ọnwụ ọ sị ya na ya ga-egbu ya gbuo onye apaghị anya na o nwere ife ga-eme ife na-eme ife na-eme igbuo nwa mmadụ ịpaghị anya ha yes 6 months ịfụsịa ife ndị mmadụ na-apasị through ọ bụ na ọ dọrọ gị mma ị na-ekene Chukwu ọ bụkwa na ọ dọrọ gị mma iwelie wee na-edi malụ na o nwere ebe ọ ka njọ afọ ịghọtago maka na ife a kpọrọ marriage ọdụrizi since bido this my program nya asị m etu a ka ụwa dị nya everyday new story everyday ana m enwetacha 2 3 4 nya nsị
Hai! Gwa anyị Filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji mara ife ọ ga-eme. Manyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.